ebi n'udo bụ elecha ayara Uche na Clara na-atọ ọ bụ nlecha ama ayara ama mme na wata nwanne na nwanne adịla n'udo ọ bụ elecha ayara maka na onye ụjọ ji ndụ ya na onye ike na wata saa onye ụjọ ma gị na nwanne gị dị na mma ọ dị oke mkpa Imana koja neline nuwa kibe na so omumo ya dilile wande awoya na so iso onedima chukuma onedima na so usabu elecha yara o wee bọrọ ya usabu elecha yara amami na wata Kodi Igbo mụrụ nze ma ọzọ bụ otu aka anyị si anabata ụnụ n'ihe omume anyị bụ aka aja aja nke ụlọ mgbasa ozi Eko FM 100.7 bụ ihe omume ahụ anyị na-anọ na-agwa gị na ị na-arụ ya ị gaghị eri na onye rụọ ya erie maka na ọ bụ aka aja aja bụ ya butere ọnụ mmanụ okpu nọrọ ọkpọrọ aka nọrọ ọkpọrọ agụrụ egbu ọnụ gbuo afọ pịam arụọ na anwụ erie na ndo na ghọta onye na-arụghị chọrọ iri bụ onye ohi na ghọta ka ọ dị na mgbede a Uchenna Clever Ọnụọha nwa gara mma ya zụziri nke ọma baba nkịtị na onwe ya nwoke na-agba mbọ ka ike kpere ya mana nwaada nwoke ọcha Clara anaghị ekpete na ana m agba mbọ odogbo mụ na Clara nwoke ọcha onye eze mkpọga onye eze miro anyị awụchago ebe a ịbịa mee ya ka o yi ife mana asị ọ na-abụ ekwe ekele ihu asa sape nwaanyị ọma o kelee ọha na eze iwu ọma na-ege ntị ọha na eze na-ege ntị mgbede ọma nọ asị m ya gaziere unu ndewo ịma na ụtọ mụ na gị ọmụnwa ji ya o nwere ala ka m si were aka ekpe teta ụra lee ụtọ mụ na gị achabie ya ọ gbabikwa Uche chabie ya ugbu a ọ gbabiele chabie ya ugbu a give me my flower give me my credit e deserve m ya Uche chabie ya ugbu a maka na inweta ihe m na-edi n'aka gị chabie ya ugbu a ka m zuo ike inweta ihe m na-edi na ikutusie jigba ma chabie ya enwere nga DJ wetara m scissors ka m kọtụpụ ihe shift kene ka shi ebe a chabiwe shift let us start from there gena akọ lion dey sleep mama ọmụma wee enyi ọmụ awụ lion mama awụ m enyi you dey wake me o gena akọ ihe a na mama ọmụma awụ kekedu nke ahụ a na-akpọ iwe ohia kasongo mama awụ kasongo gena akọ ihe ị na-akọ n'ihi ya bụ isi ka anyị chabiwe ụta shift chabie ya shift buru mgbomgbo na mgbomgbo gị nye m paragraf ị na-adọli m o ihe anyị na-achọ ya afụ ya o ka m hụ kene ya ihe onye chọkọ ọfụ Clara do your worst ị na-achọ m okwu do your worst ka ị na-akọ ihe ị na-akọ n'ihe eji eziokwu eme mụ na gị anọkọta nọruo taa amamihe m na-edi ọ gbanwa ji ụtọ ahụ mụ nwa onye na-eme ka onye ụjọ maka na asị onye ụjọ ji ndụ ya na onye ike n'ihi ị kwesịrị inye m my credit maka na mbido m achụwa gị energy for energy ọra for ọra nsogbu ga-adị ọkwa gị maka onye ọzọ I know you too well now ama m ka a na-ele ilecha m gịnị ka ị ga-eme anya ogbenye na-arụ ọgaranya bụ nkiri mụ nwawa ọgaranya na this case na mụ nwawa ọgaranya gị nwawu the poor person nọ n'etiti anyị gị na-akọ ihe ị na-akọ iche nwantine ndị ọgaranya na-eme ka a na-eme ụzọ isi na-enwe m ji na-ele gị emega m ụzọ mana ka ị na-akpọ ụzọ akpọ ụzọ ị nụọna na onye ogbenye na-adị humble onwe na ka isi nụtụ n'akụkọ na onye ogbenye na-adị humble ị dị poor my friend ọhịa mere iji dị humble gị na-akọ ihe ị na-akọ ịkpapụ m iwe ma chabi ụta chabie ya gị gawara your own gawa nke gị Uche agwala m gị gị gawara your own emetụkwala m aka o zuo ike ka nwike ṅụọ mmiri tọba iko emecha program gị return all my pen gawaziere ụwa gị gị return ọra m pen m maka na achabiela m ụta and that's on period pen oleke pen m jide ego ngazo na nke anya ahịa n'ala Clara give me my yellow pen ịhụ na osukwele gị o osule gị o yellow pen madam Mary ya onye gwara gị na Mary mee deceive wala gị na Mary mee na my pen
Uche, don't leave me na. Ọkwa pen ahụ ga-eme ka nhapụ ịchabi ụta maka na nnaracha gị pen a ma ewere mma mkpi otu a chabie dise ụta this evening. gị gawara ụwa gị. Allow me maka na uche nwa ichetara m ihe ndị nchefuru echefu. Nwa chọ ka m kpalie from the bottom of my heart. Kpalie ihe niile i merela. Osule ya. Uche. Gị dọgbuo m. Wele ka m kpọrọ gị. How many times wa call you? Ịkpọọla m ugboro 3, ịchọkwara ikpe 5 maka na ama na nha gị ga-akpọta ati. Akwa 3 ka ị nụchara. Ọkpa gị ma. Ị kpesịrị m onye na-akpa nkụ n'ubi ya. Adị m equal to the stars ruo n'ogo nke n'inyulie mamiri elu anyị tatara gị ya. Gị na-akọ ihe ị na-akọ ọmụnwa ka mmadụ na-eme resumesume eji mmiri aga Malaysia ka eji biribiri aga Britain. Uche enweghị m chọrọ ịjụ gị ihe ị na-eme emere gị eme. Gị na-akọ ihe ị na-akọ ọhịa ọbụla na-asọ nkata ya epula ero Clara ipuola ero pukwasa ya ọhịa n'elu enidiri ịbịa togoro n'elu ọhịa ahụ forere a ahụ ga-emetụkwala m bụ ihe na-akọ ihe na-aka ahụ ga-emetụla m. Mmetụ gị ahụ gị na-eme gị gbuo m gbuwe m ka ndị ọha ju bịa na-ele gị maka ihe na-akọ ọ dị egbe koodu Igbo bụrụ ụzọ ma ọzọ anyị agwụchala bụ na anyị agwụchala so ihe ọma ị ga-emere anyị na mgbede agwụchala ịbịa bukọta redio gị nso gbalie ya elu ma ghara anyị nke fọrọ ya na ọ gaghị agbaghara ya agbagharala onye mmejọrọ ya na-emejọla m ya. If you don't want to forgive, don't forgive. No forgive. Ama m ihe m ji. No forgive. Enough. Forgive lam. Gị na-ekwu ihe ị na-ekwu. Uchenna Clever Ọnụọha bụ aha m. Nwa gara mma bọbọ nkịtị nwatakịrị bọbọ. Na mgbede a n'ihe anyị nọ live na Facebook nọrọkwa live na YouTube. Gaa na Facebook gaa kiriwe anyị live ebe ahụ. I kwesịrị ịdị na-ege ege naanị. Ige ege adịghị enough. Ige ege is not enough. No. Echo FM wo audio visual radio station. It's all Gini. What do you mean? Why na kpọrọ no? Audio visual. Visual. Is visual. Oh, visual. Clara correct ha mo. Moye mkpọrọ. Mary bi ugbu anyị ajụ ya. Onwe ka Mary si bi anyị ajụ ya. Mo oyibo pass the first reading. Uche nke gị loso na mgbede. What do you mean? Say visual. Repeat. Clara ihe ọ English ka so Iran. Repeat. Nkụzikwanụ gị ghọta ihe na-eme gị. Ihe ji ada ole. Small correction no go take. Pare ha anya ka m correct onwe m. Visual. Thank you. Wale ka gwara. It's all visual. Okay, aga m eji wayo. Ji wayo. Visual. Oh. Am I rushing it? Onye ikuzi gị jara m ahụ. Visual. Akwe metere m ya. Na what? Abụtakwala m otu. Nara so visual. Wee bụrụ ya. Anyị nọ live na Facebook, anyị nọkwa live na YouTube n'ihi ya gawa ebe ahụ gaa kiriwe anyị ruo na Facebook ruo na YouTube chọwa Echo FM 100.7 ISIOKWU FM 100.7 kliki ịkpam kiriwe anyị zibatara anyị ozi n'isiokwu anyị ga-eleba anya n'ihe omume anyị bụ aka aja aja nke mgbede a ịmasị ọ na-abịa ihe karịa sị tụọ ya aka ọ bụ megburu onwe ya bụ ya butere okpugburu onwe ya onye hụkwara ebe ọkụkọ na-abịa ihe onye chụọ maka na amaghị onye ga-ata ọkpa ya echi. Ịrụ ọrụ ugbo a na-arụbu n'ụlọ akwụkwọ n'oge gara aga ụlọ akwụkwọ praịmarị na sekọndịrị n'oge gara aga bụ nke ndị oyibo na-akpọ farming. Gịnị mere nke a ji wee laa n'ọtụtụ ụlọ akwụkwọ dịgasị iche iche enwere n'ala anyị bụ Naịjirịa? Ịrụ ọrụ ugbo farming garden ime garden ọ ihe a na-akpọ ya mgbe ahụ garden asị gaa na garden ụlọ akwụkwọ. Gịnị mere nke a ji wee laa n'ọtụtụ ụlọ akwụkwọ dịgasị iche iche enwere n'ala anyị? Iruo n'ọtụtụ obodo dịgasị iche iche ya bụ garden nke anyị ka dịkwa nke anyị ka mere gịnị ka dịkwa iruo n'ọtụtụ obodo dịgasị iche iche ọ ka ala ka litọrọ unu nke ụlọ akwụkwọ gọọmenti inwe ji akọ ugbo ji arụ garden. Uche m na ndị mmadụ nkịtị nwe ha nwere edo ihe ahụ enweghị ya
Kedụkwa n'ebe ị hụrụ ala? Ndịkwa n'ebe hụ arụchicha ihe niile. Kedu ebe ị hụrụ ala? Ala. Ịma n'oge gboo nwaanyị ọma mgbe anyị gara ụlọ akwụkwọ nke anyị mgbe ahụ. Ịga akwụkwọ ị ga-ama na ị gara akwụkwọ. School field ga-adị. Very important. School na-enwe environment wụ ịbata environment gị mara na ịbara environment ka nkọ gị nọsapụ ahụ. Uke kpachi. Gị nọsapụ gịnị ahụ. A na-enwe garden nke anyị dị abụọ. O nwere nke anyị ga-akọ n'afọ a. Afọ ọzọ akpọrọ anyị gaa ebe ọzọ anyị akọ. Afọ ọzọkwa akpọrọkwa anyị gaa ebe ọzọ. Ihe a na-akpọ ya wụ rotation ka ọ gịnị. Echefara m ihe a na-akpọ ya na agriculture. Anyị na-eroteti. Anyị kọ ebe a. Afọ ọzọ anyị akọ ebe a. Afọ ọzọ anyị ahapụkwa ebe ahụ anyị kọrọ gaa na nke ọzọ enwekwa ike ruchie nwekwanụ manure mgbe ahụ a na-emecha fertilizer. A na-eme ntọala bụ fertilizer n'ọrụ a bịara kụziere anyị mgbe ahụ ka a na-esi eji akwụkwọ aproduce ihe ndị oyibo na-akpọ manure. O nwere ihe kpọrọ ya compost. Be bold. Compost. Okay, gị nwa kpọrọ anyị aproduce manure mgbe ahụ anyị na-eji akọ gịnị ugbo. Mana otu ihe m bịara bịa chọpụta mgbe ahụ bụ na ya bụ ihe bịara bịa mee anyị nwa bụ ụmụ akwụkwọ agbasi ike. Ọ dị ọtụtụ ihe anyị mụtara. Ọ bụghị naanị ugbo ka anyị na-akọ, anyị na-agbakwa fence. Maka na ịkọchi ugbo ahụ na-agbaghị ya fence, ewu ga-abịa mebisia ya. N'ihi ya mgbe ahụ a na-edunye anyị si anyị gaa gbuo osisi eji eme ịgba fence. Ndị be anyị ji akpọ ya mkparata. Amamihe ndị be ka onu ji akpọ ya ịgba fence. Mgbidi ndị a na-eji osisi na akịrịka na-agba. Mgbe ahụ enwere ike so otu nwata akwụkwọ bute osisi 12. Ma ọ wụ igu nkwụ. Ndị na-eji igu nkwụ. Clarị mana osisi a na-agba gị ụgwọ akwụkwọ. We know they pay money that time. Yes, we know they pay money. Enwere ike asị gị weta osisi gị weta, asị gị weta ji gị weta ji, ịkwụọla ụgwọ akwụkwọ. Nwere mgbe ọ ga-apụta asị anyị weta azịza jee pịa azịza. Ịpecha azịza ahụ ikekpe ukwu isi, ukwu anọ, ukwu atọ, ịkwụọla ụgwọ gịnị akwụkwọ. Mana o nwere ọtụtụ ihe anyị mụtara mgbe ahụ. Ịma na otu a m dị ugbu a ama m ka esi apịa azịza very very well. Mụ na gị nwere ike nọrọ ebe a before 1 hour apịzuola m otu okwu cherere m maka na amụtara m ya mgbe ahụ mgbe anyị dị na ụmụaka. Osisi eji agba mkparata a na-eji eme fensị a ọ bụghị osisi niile. O nwere osisi a gbara anyị mgbe ahụ ọ ga-abịa igbute isunye ya n'ala before 1 week ọ gbanye n'akwara towe. Ihe a bụ ihe ndị anyị mụtachara n'ụlọ akwụkwọ. Mana ịma n'ụwa nke ugbu a ihe agbanweela. Reverse abụrụla the case. New regime, new age. Amami na-aghọta. Reverse abụrụla gịnị the case. Ihe dị otu ahụ adịghị. Mere anyị ji ajụ gị bụ onye na-ege ntị na mgbede a. O nwere ihe dị kedu ihe mere nke a jụela? N'ọtụtụ ụlọ akwụkwọ dịgasị iche iche enwere n'ala anyị. Ọ dịghịzi. Anyị na-enwe garden. Ị ga-enwere iji nke gị. Ịkọrọ ihe. Ị ga-akọ. Aha gị bụ ị hụrụ iji a, lekọtawa ya anya, gbaa ya akpụ. Ị na-akọ ọka gị kụọ, ị na-akọ akwụkwọ nri gị kọọ, ị na-ehi ji hie ya ji. Ihe ọbụla ịma ị ga-eme na riji ahụ do it o. Maka na exam ka ọ bụ ọ ya nwa agriculture. A ga-abịa nye mark. Gịnị ka a na-akọ mara otu ihe ya ekrushi ruo imetekwara ya. Ịghọtala ụmụ ihe ndị ahụ tụruru ihe ndị ahụ ticha bịa jide ya nye mark. Nke ahụ wụ agriculture in practical. Ọ ya nwa wụ practical ya nwa na-akacha ebu mark. Mgbe ahụ ndị nkụzi anyị nwere ike inye 70 marks maka ihe ahụ ị kọrọ n'obi gị. Imagine ebe ị nwetara 70 marks na practical agricultural science. Abịazie na nke odide theory ya gị nweta 30 ị pasịala. Gị lekwana mgbe ahụ inweta ọnụnọ ọkụ anyị nwa na-enwe mgbe ahụ ịkọ. Kedụkwanụ ka nha mgbe ahụ inweta ọnụnọ ọkụ anyị nwa na-enwe mgbe ahụ ịkọ ihe ndị Aklara nwoke ọcha onye ọbụla ubi m gị nweta ubi m anyị na-agbacha ya mmiri. Anyị na-agacha chuo mmiri otu a na-agba ya ịgwụ na ubi anyị mere gịnị mara mma. After school mmadụ anaghị aba n'ubi ahụ. Ala ama ka esi lụọ ụlọ. They will not allow anybody ịba na farm ahụ. Ahụ gị ka hapụ ịga mebie nke onye ọzọ.
ụlọ akwụkwọ na-atọ ụlọ akwụkwọ na-eme gịnị na-atọ ịma ịgụ akwụkwọ a na-ekwu ekwu ya abụchaghị A is for apple B is for ball ihe anaghị agbanwe na agụmakwụkwọ Naijiria Uche ikpukwa okwu ọma gị n'ọnụ aka ịrụgo ụta adị m na fam m nọ jiri ịrụga biko wepụkwa anya gị ụlọ ịrụgo aka ka o nyere gị ala ọ dị egwu mana ka di ya mere mgbe ọbụla A for apple B is for ball ọ na-agbanwe agbanwe B ọla awụkwado ihe ọzọ ọ naanị bọọlụ na apụ mgbe ọbụla A is for apple B is for ball C is for chair D is for dog E is for egg F is for fish G is for girl H is for house I is for ice cream J is for jug J wụtọ jug kemgbe ụwa Nigeria school system ọ na-agbanwe kwede I don't know. Uche, be careful with me this evening. Ya wuru ma si wo Clara, you know. You are Uche. Abameti ihe a. Thank you. Mana agụmakwụkwọ Nigeria, A is for apple, B is for ball. Igirigi. Agụmakwụkwọ na-enweghị practical, ọ lara ala. Onweghị isi nke o ji enwe gene ọdọ. Kedu ka ị ga-esi amụ ihe ọmụmụ mass communication? Onye na-amụ ihe ọmụmụ mass communication agaribeghị redio nso. Ịmaghị ka mic na-adị, ịmaghị ka console na-adị, ihe ịma na-asị a na-prepare news, a na-enwe lead, a na-enwe a na-akụziri gị ihe ndị na-agba isi yarị. A na-akpọ gị n'ahụ. Gị n'ahụ? Mana lee ọtụtụ mahadum dịgasị iche iche ụfọdụ n'ime ha enweghị dị studio. Kedu ka ị ga-esi aghọta ihe a na-akọrọ gị ka ọsọkwa ha sugbuo onwe ha n'oyibo ma ị na-eji ya anya gị hụ konsol ịmaghị ihe ọ bụ na ịmaghị ihe ọ bụ amami na-aghọta mgbe ahụ ndị nkụzi anyị kwenyere na ahụ n'anya ekpe n'ihi ya na-akụziere anyị agrikọlchọ mgbe ahụ asị anyị ngwa jee nọ jee practicalize one ya jemekwana many people amụta ya mụtacha ya ruo na mbọ aka o nwere ndị mụtara ka esi akpa ekete mgbe ahụ a na-akpacha abọ gịnị ka a na-akọ wuul a na-akpọtacha ndị ma anya ya ụmụ nwaanyị ndị ma wuul akpọ nwere ndị mụtara ka esi akpa isi yaks wuul a na-eji ya akpa Uche ịkpado ihe ahụ ugbu a nwewezikwa ebe a na ndị ka asị skills mgbe ahụ ịmụ ya agụmakwụkwọ na-atọ onwe ka isi cheta riji gị otu a cheta faamụ gị obiọma akpa gị mgbe ahụ kwana a na-eme ihe n'ụzọ doro anya o ruo mgbe a ga-ahavest ịhavest chaa ya ọ dị abụọ ndị nkụzi ga-ewepụta a na-eke ya ụzọ atọ ka ọ gịnị mgbe anyị gara nke anya na-eke ya ụzọ atọ ewepụta nye gọọmenti wepụta nye hedimasta wepụta nye onye nkụzi supervisor gị ma nwee otu ụzọ ọ dị ka ọwa ụzọ anọ ịhụna ka esi eke ya bụ ihe ya wụ na o nwerekwa nke a ga-enye gị apart from inye gị mak ya bedụsọwa obere nwere nke ji ga-eruore gị ị ga-erikwa obiọma na-eme gịnị na akpa mana ugbu a isi akpa adịghịzi ebe ekedoro ya ihe agbanwee na ebelebe egbuola n'elu ebelebe mgbe ọbụla A is for apple B is for ball efanti na-ewu ụlọ elu ebe ndị paramari ga-ebi iya ewe ebe ndị paramari efanti na-ewu ụlọ elu ebe ndị paramari ga-ebi iya ewe ebe ndị paramari ga-ebi ha dị ego Jack and Hugh kedu nke ọwụ echefuchala m egwu ahụ heka gịnị ọ dị ego ya bụ ihe na-atọkwa anaghị agbanwe ya agbanwe igirigi gịnị mere nke a ji wee laa n'ọtụtụ ụlọ akwụkwọ dịgasị iche iche enwere n'ala anyị ịrụ ọrụ ugbo a na-arụbu n'ụlọ akwụkwọ n'oge gara aga Clara ike agbala ezigbo ike agwụla maka na ihe ahụ na-enye aka uche ịma asị ofu onye a na-azụ nwa nne na nna azụkwa ndị ụlọ akwụkwọ azụkwa ka onye a mụtara ebe a mụtakwa n'ụlọ akwụkwọ ya jiri ya too jiri ya nyere ya onwe ya aka n'ọdịnihu mana nke ugbu a wụ uche ihe niile anyị cha uche makwa na enwere nke na-agba m anyagharị na-aga n'ụlọ enwere ọtụtụ ụlọ akwụkwọ sekọndịrị ndị nkịtị nwe uche
ma praịmarị na na-apịa ụmụaka ihe na-apịa anụrụ m ihe masị isi gịnị anaghị apịa who are you to ụlọ akwụkwọ ndị ji ego n'ọwụ ụmụ ndị ji ego na-aga n'ụlọ akwụkwọ lee nwa ọgaranya pịa ya ihe nọ n'ọhịa ụlọ na-emekwala ịnwa anwa pịa nwa ọgaranya ihe ọbara ga-agba gị n'imi ka erufai n'ụlọ ikpe oge etogode gị anya anyị azụ aparị agadi ihe a pịara anyị Chineke lee ihe a pịara anyị uche ana m eyi shọt n'ime aga ụlọ akwụkwọ maka apịa ya obe tom ụtalị mechara masta anyị Chineke o nwere ihe wụ ụtalị mechara masta o rụziri n'ogo nke na ihe ụtalị ọ naghị eme uvuzi anya ị ga-eyi dọbụl efe o ruchara n'ogo nke mgbe anyị ma anya nwawa ụmụaka anyị bịara bịa device ya means ihe anyị na-eme mgbe ahụ wọ ahụ onye nkụzi nke ji apịa anyị ụtalị wee anyị ewere okwute kpunye n'ọnụ ama m onye wepụtara atụmatụ a maka na asọ na-eme apịa anyị ụtalị ọ naghị aba o nwere one of my friend gwara m ihe ahụ mgbe ahụ si uche m asị taa o nwere ihe a na-eme makwa o nwere ụtalị apịara Chiemerie ụtalị ahụ aba ahụ na amamihe mere na Chiemerie bịara bịa were kọnkịrị kpunye n'ọnụ si ime nyere ihe mbịawa skuul mewere kọnkịrị gbaa na akpa gị bụ onye na-ege ntị ọkwa asị yo agakwala ga kpunye kọnkịrị n'ọnụ ma ewere ya otu akpunye n'ọnụ alọgụ ụtalị ya sị gị fụchichi ihu alọgụ ụtalị otu a gị fụchi ihu alọgụ ụtalị otu a gị fụchi ihu apịachala m ya pụta ya jụọ m sị na ụtalị ọ na-afụ ụfụ sị ya no maka na achọghị m ka okwute ahụ dapụ ọ dị egwu ihe nke ogene ụlọ akwụkwọ na-atọ apịala gị n'abụbọ kwụsị gị macham asị gị macham alọcha gụtara asị gị macham bibot kama match it ka ọ gị ịbịara ụlọ akwụkwọ late ị ga-aga chuo mmiri jiri efe ihe iji bịa gaa chuo mmiri na-agba mara na-apịa enwe nwa akwụkwọ na-apịa ihe n'ụlọ akwụkwọ anaghị apịazi ụmụakwụkwọ ihe agbanweghị na lee ọtụtụ ụlọ akwụkwọ ọ ihe mere ji sị gị na abịa n'agụmakwụkwọ ime obodo gọọmenti kụrụ afọ n'ala mere anyị ji asị gọọmenti steeti Imo biko kene anyị ahụ na ịgba ọnwa oyoko tirila n'okporo ụzọ that one day anyị ahụ na ya gọvanọ steeti Imo Hope Uzodimma ịgbalịala n'okporo ụzọ ọkacha ndị nke dị within Owerri ebe a ịgbalịala o sikwara n'ike ọ na-arụkwanụ ya na-agakwa n'ime anyị ahụtụla small ọ rụtụkwara saịdị ụzọ mana ọ gbalịala anyị ahụ n'ihe ndị a anyị na-enye gị yo kredit ịgbalịala mana iwebatakwu aka n'ime obodo ọ ga-amagbukwa onwe ya bịa tinyekwa uchu n'okwu gbasatara agụmakwụkwọ revive to agụmakwụkwọ gọọmenti biko n'oge gboo onweghị agụmakwụkwọ na-ebiti gọọmenti skuul ịma gbaa maka na otu onye siere ọha nri ọha ga-ericha mana ọha siere otu onye ọ gaghị ericha mgbe gọọmenti wụ ọha kedu ego mmadụ nkịtị nwere ọ ga-eji ebiti gọọmenti mana gaa n'ọtụtụ ụlọ akwụkwọ dịgasị iche iche gọọmenti nwe ụlọ akwụkwọ zero library ha enweghị bandị na-eme ka skuulu tọ ụtọ ha enweghị gardening ha ebe a na-eme farming adakpọọla ụfọdụ ndị obodo ewerechala ya ụfọdụ ndị obodo akpakọrọla ya sụmọsụmọ Rochas gbalịkwara ka anyị nyekwa ya kredit ya mgbe ọ chịrị ọ gbalịkwara ọ revive tụrụ ụlọ akwụkwọ gọọmenti inwe emechara ka nri mgbe ahụ thank you ma school uniform ma akpa ọ gbalịrị akwa ndị osi ha gaa n'efu no ọ gbalịrị that time ụlọ akwụkwọ gọọmenti iwa bịa tụwakwa ụtọ n'ihi ya nke a dị ugbu a tinye uchu na ya ọ ga-eme gịnị ọ ga-amagbu onwe ya ihe niile abụchaghị sobere o nwere ihe mmadụ ga-amụta n'ụlọ akwụkwọ ịmụta ka esi akọ ugbo n'ụlọ akwụkwọ ị ga-eji ya bara onwe gị uru a na-akụzicha ka esi azụ ọkụkọ mgbe ahụ a na-akpọta professionals experts ndị experts ndị doro anya o nwere ndị gọọmenti na-akpọta mgba ghọta ka ya bụ ihe si aga gọọmenti mgbe ahụ na-akpọta mmadụ ndị expert akpọpụta ịma skuulu ọbụla na-enwe ukwu osisi hapụkwa ogbu ihe mebirila skuulu ọbụla na-enwe ukwu osisi abụọ ma ọ bụ atọ gbara ọkpụrụkpụ ihe a na-eji akụ osisi ahụ mgbe ahụ bụ ebe ụmụaka ga-anọ maka in the afternoon maka o nwere ticha anyị mgbe ahụ ọ na-abụ kpọpụta anyị ya na-akọrọ anyị akụkọ ifo anyị nọtụ n'ukwu osisi nke akpọrọ anyị gaa n'ukwu osisi nke ọzọ anyị nọtụ ebe akpọrọkwa anyị gaa n'ukwu osisi nke ọzọ fresh air mgbe ahụ akọwa akụkọ ifo ahụ ụjọ ejidecha anyị maka na ọha na-abịa daa gbiri ya rugodi asị ka onye nkụzi anyị na-atọ mgbe ahụ asị na ọ bụ eziokwu pin dafe ị ga-ata ụta ya
ya na-akọrọ anyị ifo mgbe ahụ kwanụ o nwere mgbe a ga-asị anyị na ihuru echi na-abịa abịa o nwere expert gọọmenti ga-akpọta na ha ga-abịa n'ụlọ akwụkwọ na ejikezi ọfụma mgbe ahụ nlarura o nwere aka nsiri ụlọ ma mụ da akpọ nkodo were ele aka otu ahịazicha m apịa ya n'isi oche ya daa pam gị hụ m responsible gị bịa tọkụọ in na-ewere eriri akpa nne m otu maa ya n'afọ asa ya mabie ya mabie ịhụ m mgbe ahụ integrity na wọta uche adị responsible na-ete ete ihe ka ogene ntụ agbasa ma gara otu a na-abịa lukucha responsible innocent nwoke na-emebeghị nwaanyị si makwa ihe ọgwụ dere ka ederi mgbe ahụ ị bịaruo onye nkụzi a nwere ka ịma ndị nkụzi nwere strategy mgbe ahụ ele anya na ịdị n'iti mgbe ahụ akpọpụta gị n'ihu ka onye spat ahụ mara ndị ahụ isi ha ruru eru ị ga-anọgide n'azụ maka iwe ekwensu bịara ụlọ akwụkwọ ị bịara imebi ụmụ kraịst a ga-edosa gị n'azụ ebe ikpebiri na ị ga-adị deti akpọrọ gị dosa n'azụ kpọpụtazi ndị dị responsibụl n'ihu mgbe ahụ ndị spat ahụ na-akụziere anyị ka esi azụ ọkụkọ o nwere ndị nke a ga-akpọta ga-akụziere anyị ka esi akpa ekete o nwere ndị nke a ga-akpọta ga-akụziere ọbụla dị ọkịrịma o nwere ndị nke a na-akpọta ga-akụziere ka esi ụmụ anụmanụ ọhịa ndị a nchi na ihe ndị ọzọ eju a na-akụzicha ihe ndị akụzi mana ihe ndị alaala gọọmenti akwụọla ha afọ n'ala ọ wụzi politiks ka anyị na-aka politiks ntuli aka elu abakwa bara na pati nke ọ pụkwala ọ ga-aba na nke ereduzuola ọchịchị too naanị ịrụ ụzọ ọchịchị awụọla naanị ime gịnị ịrụ ụzọ ereduzuola ya gburu ya belatazie ya too ịrụ ụzọ onye rụrụ ala ụzọ gba ọgwụla kedụzi ihe ọzọ ọgwụ biko nọ unu ga-ama ihe unu ga-eme gbasara nke a gịnị mere ịrụ ọrụ ugbo a na-arụbu n'ụlọ akwụkwọ n'oge gara aga ji wee laa aka na imere ọsịsa ụdị ekwentị gị kpọbata site n'akara ekwentị ndị a bụ 0911-20,022 0911-20,022 maọbụkwa 0707-454-1014 0707-454-1014 ọkpụkpọ ọka ise naanị ka anyị ga-ewere anyị abịazie mee ka ị mara uru anyị nwetara site na nke a maka na o nwere ọtụtụ ihe ndị anyị mụtara site n'ịrụ ọrụ ugbo a na-arụbu n'ụlọ akwụkwọ n'oge gara aga mgbede ọma ndewo Uchenna na Clara ndewo Uchenna biko ị ga-ekwekwe Clara ka o zuo ike I beg you nketa akwụkwọ ka pen Clara biko chọọ pen yellow pen nke ya Uche it's not his own gaa n'ihu tinye ọnụ n'okwu okay Uche ka m gwara gị otu egwu ọhụụ andị nwoke ọla aka dị mma nwoke ọla aka dị mma eziokwu aga m amụ ya ọla aka dị mma Uche ma abụ akwa na Judy 1980 a na-eme handwork na Nigeria a na-abụ ya ebe niile ejere eji mana taa gịnị na-eme Uche ịma ihe mebiri all this ma egburu education system ịma ihe gburu ụmụ ihe ndị niile na education na-ewu public private school ọwụwa na private school dị njọ but ịhụ na private school ndị ehiwecha na eweta one bedroom flat eji eme nọzịrị praịmarị na-achọkwa iji eme university ọ mgbe skuul ji mebie ọ mgbe ihe ndị anyị na-eji lashịa achọghị ihe ma maka kọmpaụnd ndị inspectors of education anaghị achọ ikwu anything gbasara ihe gbasara enwere ihe eji mara skuul kọmpaụnd mana ugbu a ya ajụ ọwụla ị gara flat 6 nga ofu flat nwere ike ọwụ skuul n'ime kọmpaụnd ndị mmadụ bi elekwere ebe a ga-enwe demonstration fa wakịma ihe a na-akpọ ya data demonstration fan ebe nke a ga-enwe ya ụbọchị a na ọdịsi ihe niile na-emebichicha ihe niile na-emebichi look at it I am the product na enwetakwa ka ga-esi mee ji public school tụọra
private school. Okay. No matter ihe asara ikwu, no matter ihe asara. Ọkụrụ nke a na-eme akpọ nwatakịrị gasị 7 o'clock. Ọ ga-ebu ụzọ ime class usually. Akwụkwọ oh, my children should not come out. I don't allow them to play. Nobody should have. I heard that they came out today. Yeah, I don't like it. Her uniform was dirty. My uniform had hit dirty. Or we in that church got dirty. My uniform in the girls' school had hit dirty. Anything had dirty. John. We think that now we are doing ourselves good. I want that now you didn't why. Na-egbu onwe anyị. Gbubi ego abụghị nwanne aga m akọ ọtụkwa gị na-akọ ogologo akụkọ. Mgbe ọzọ mmanụ akara dị otu onye ratọ ibe ya ratọ. Na ghọta ịma nwaanyị ọma abịa mgbe ahụ na gọọmenti skuul ebe ị ga-enwetakwanụ ndị ma bọọlụ akọ gọọmenti skuul. Hapụkwa ugbu a chere na ihe niile nwa akwụkwọ ka a na-agụ. Ndị gọọmenti skuul kpaa gị bọọlụ. Okoso. O nwere onye nke a na-akpọ pepero mgbe ahụ. Ọkpa gị ị ga-esi ebe adaga agbala. Gwem ya akpa gị otu alami yamalụ ka ọ wụ. Talenti na wọta onye ọbụla chọrọ igosi ihe o ji mee gịnị bi ụwa. Agụmakwụkwọ abụchaghị naanị ihe a na-agụ na ihe a na-asụ asụ. O nwere ndị mere nnatarachi. Ọrụ dịrị ndị nkụzi ha next. Ime ka nnatarachi onye ahụ mee gịnị pụta ihe. Mana ụwa nke ugbu a o ruola n'ogo nke na-amachiela asụsụ Igbo. A na-amachiza ị na-asụzi Igbo a na-ahụzi gị dịka ewu ka itibọrịbọ ka ewu mpama na-enweghị ihe ọma maka na anyị chere na agụmakwụkwọ wụ naanị no adịcha too serious. No, agụmakwụkwọ abụghị naanị ya. Jekwa jụọ ese enwere formal nwee informal education. Mgbede ọma. Uchenna and Clara. Ndewo. Ekele m nọ. Ọ Steven Kechi Obi abụ ebe m Imo Steeti na-akpọ. Ndewo. Ịma ihe mere ndị awụ ndị nkụzi ugbu a ahụ dị ka ndị nkụzi mgbe mbụ magụ skuul ihe dịka ebe na 280. Adị nke ọzọkwa na-ewụla ụmụazị ugbu a na-akara n'obere karịa mgbe mbụla mba ahụ ndị tretọ nọ na skuul. Anyị na-eme gadin. Onye ọbụla nwere nke ya. Ọwụ ma imeghe ya a ga-apịa gị ihe pịa ọfụma. Mgbe a na-esokwanye handiwọk handiwọk a na-eji ele egzam. Ọrụ masị gị weta handwọk gị na iwetaghị ya ịdala nke ahụ. Ọwụkwa ekete ọ ga-akpa ekete nke ya. Ihe dị ihe iji isi so ụta na-esi eme mgbe a na-aga skuul mgbe ahụ. Ekele m ụnụ. Ndewo ya gazie. Uche onye adịghị ya njọ uche bụ akpa onye ọbụla nya nke ya. Gaa na Facebook anyị sorokwa ibe gị zibatara anyị ozi akakwala nkọ. Na mbụ ka anyị were nke si n'aka Emmanuel Ọjị osi Uche. Gịnị ka m mere ma ọ dị ego. Vivian Okere ka osi Uche na Clara mgbede ọma my best radio couple. Na Uche na mbiko kene ha kene Clara aka ka ozi ike. Ọ sị thank you na ọ hụrụ anyị niile n'anya. Eji m Clara aka. Kama ị ga-asị Clara kpagharịa agba gị na-asị m ha what do you mean? What do you mean? Gaa n'ihu nwaanyị ọma. Na nke si n'aka Christiana Osoha si ohi zibata ozi na mgbede. Ọ sị mgbede ọma Uche na Clara. Ọ sị anyị amakakwa na mgbede a na Chineke gozie anyị abụọ ndewo. TikToks. O zibatarala anyị ozi na Facebook anyị. Ọ sị ihe ahụ anyị na-achọ ịkpọ shifting cultivation. Thank you so much. Ọ bụ ihe a na-akpọ ya shifting cultivation. Ịgụrụ agrik ịgụrụ agrik. Mgbede ọma. Evening. Emmanuel. Gaa n'ihu Emmanuel. Yeah, my first time of calling. Ndewo. Ịma ya nnukwu today ọ na-eme m obiọma because mgbe anyị nọ sie m je akwụkwọ skuulu mgbe ahụ na ịkpara nkata ma o nwere mgbe o ji eme asa anyị weta ji ịgawa weta ji a na-arụ ọrụ ugbo anyị nwechara ebe anyị na-arụ ọrụ ugbo na skuul mgbe ahụ ịgawa asị gị weta ji dị otu a mkpụrụ ji abụọ ma ọhụrụ
2 or 3, something like that. A na-atụ ji atụ, a na-atụ ya atụ. A na-atụ ya atụ. Ịbịawakwanụ ma ijighị ya bịa, a ga-acha ya ezigbo ihe. But ụmụ ndị a ezi na. Village. Government school ISF, government school ebe m gara primary school. Even ụlọ sef ama m ihe na-efere ebe ahụ this ikuku ma ndị ote. Onye gụgwọ nke eziokwu mgbe ahụ gọọmenti skuul and English ahụ na ịmụtara na gọọmenti skuul a na-echefu echefu. English na-adị strong. Ndewo ya gazie ịma nwaanyị ọma ndị a na-akpọtakwanụ dịka ndị nkụzi na ụlọ akwụkwọ gọọmenti nwe ọwụ ndị garala trenin eziokwu ọwụ ndị garala gịnị trenin ọwụhụ ndị nke a lere WAEC naanị no tupu gọọmenti ewere gị n'ọrụ ndị nkụzi ime ihe pasịrị tru ọ ga-ewe gị ihe mere ihe a na-ewe mgbe ahụ ndị dị kwalifa ịmakwa ihe ọgwụ o nwere many people na submit ka ewere ihe ọ ga-arakwa n'ahụ ewere gị ị ga-agacha trenin ahụ ị na-akụzikwa nkụzi ị ga-adịkwa na-agakwa trenin tupu gị ruo n'ogo hedimasta ma ọ bụ vice ya ma ọ prịnsịpal eme ihe ọ ga-ewe gị ugbo ndị nkịtị ya uwe na nwanne onye nwe o nwere ndị nke na-elebeghị WAEC ewu ticha headmistress o nwere ndị nke n'ụlọ akwụkwọ ndị nkịtị ma o nwere ndị na-elebeghị WAEC ewu ticha ọ dị ego ike gwara mgbe a na-agba ihu Davis Nnaemeka ezibatala ozi na Facebook anyị ọ sị onwe ya onye chọrọ ka nwa ya gaa akwụkwọ jekọwa ugbo na mfakịtị ihu onye ga-edeba ha aha nwa ya n'ụlọ akwụkwọ gọọmenti nwere mme ọ rara ahụ n'oge na-adịghị anya ịpịazi ụmụ akwụkwọ ihe ọ ga-ala kpamkpam maka na civilization ewerachala ihe niile gaa n'ihu nwaanyị ọma aka si n'aka Chess Precious ọsọ mgbede ọma Aunty Clara na Brother Uche ọsọ na-amakakwa na mgbede a na ọhụrụ anya niile n'anya ndewo TikTok ezibatakwala ozi ọzọ ọsọ Uche na Clara mgbede ọma na okwu anyị na mgbede amagbuola onwe ya na ejisie ike ya gazie Chess Precious ọsị mgbede ọma na anyị amakakwa na ọhụrụ anyị niile n'anya ya gazikwa ịnọ ka ọ dị Chibuike Emmanuel ọsị Uche brotherhood is proud of you Clara must be loyal thank you thank you don't worry I ga-eme gị sekretarị nọ iji zafere ya ka PRO public relation officer ị ga-awụ onye PRO anyị nọ maka ị na-ekwuchite ọnụ anyị yes brotherhood kwesịrị ịdị proud of me also she must be loyal the brotherhood are proud of me thank you so much ihe a na-ajụ eze calm down what do you mean ọgwụlanụ nwere ihe ọzọ any other thing kedu ihe ime ihe ọzọ ngwa kwụọrọ ya akwụkwọ jee ngwa ọyọrọ fụọrọ ya wesụ fụọ jiri aka gị fụọ na ị na-akọ ihe mmadụ na-anaghị aghọta iwu eze Uche na ọsọ Uche Clara na Uche my namesake ọ na too much yo thank you so much ọ na-ewe onye dị too much ịchọpụta onye dị too much John Ike ọ sị Papa Ebube na Mama Chioma dewo ọ sị everything has turned upside down in Nigeria no remedy ọ dị egbo anyị ahụ na nke gị Stella Maris ọsị mgbede ọba Uche na Clara na this program na-eme ya echeta oge apịara ya ihe by BIC ọkwa ya because of handwork ọ ihe mere eji pịa ya gịnị ihe ọsọ hụrụ anyị niile n'anya ya gaziere gị no Stella Maris ya bụ chere obi gị adaala ụda ọkpụkpọ oku abụọ ka anyị je ṅụrụtụ mmiri mgbede ọma mgbede ọma ndewo gaa n'ihu Fraịde ọ fọrọ m agatụrụ gọọmenti skuul nke m gara akpọrọ m ụdọ aga m echefu aga m echefukwana ime anwụọra m ihe bụ nke ahụ ga military school niile gara military school m gara nọ Emekuku comprehensive secondary school anụ m nga amụta pesa waya ọkụ nga amụta pesa wọk agrik anyị nwere agrik sayensị agrik nasa resachukwu ọ na-akụziri pesa azụ ọkụkọ na-akpụla saịdị anyị nwere ya ihe ndị niile anyị nwere ya na pam isi nri na agwa Amerika anyị na-emecha ya otugbu ha ndụ ọka m karịrị m ya dry art ya ndị apụ niile bụ tupu ọla ala
otu mkpa na-ekwe gị wu Uchenna na Clara ga-echenu ntị enweghị gọọmenti onye ga-emepe skuulu ka ya ga-aka gọọmenti skuulu ọ na-azọrọ ka ha bụ ole ya nweta ihe niile ọ gaghị pọtebụl so ndị ka nwe wetagoro ụmụnna ụmụme ndekọ na ndị ka nwa nwa agaga skuulu na ụlọ nga ọ gọọmenti skuulu and ama ihe enweghị okwu gị sia gị tiri gwa gị ebe mgbara gị ji kọmpụtarị ya sụọla gị abụ ebe chi dị sụọla gị bekee na sụkacha bekee ama ọgụ ma amachi chi dị asụ ọ gakwa ama kewa ọgụ makwa ọgụ mgbe anyị na gị batụrụ akị ụtụcha akị asị gị bịa fam bịbịa asị gị were ọka gị dị dị were ọka gị dị kụwa ya ya na-akpụ ụlọ ọtụgbu olu onye kpọrọ ọka na-asị elekewa ọka ya sị gị ọka ọmaghị na-akpọ ọka ọha uru ya gaziere gị n'ọnwekọ ọma o nwere otu ụbọchị mmiri na-ezo mwele anya n'ụzọ mwe hụ nne nka ọ na-abịa mwe gbakpụrụ nne m si ya nne m Clara nwoke ọcha o wee nye m akara m ta nda nda akpụkpọ na-atọ ụtọ ọ na-arahụ na mmụta onye nwere nkasi obi ọ ga-amụta akpụkpọ ma ọ bụrụ ma nne gị ma nna gị nwee ego ma ọ bụrụ ma nne gị ma nna gị nwee ego mgbe hụrụ nwatakịrị buru akpa n'isi na-agba ọsọ gbabata n'ụlọ akwụkwọ achịrị m ọchị ga wee ego mgbe ahụ ka anyị na-eche na live bụ Nollywood nwata buru akwụkwọ gbabata akwụkwọ ya ewe ya bụ ihe na-atọ egwu ahụ adaghị akwa Ifanti na-ewu ụlọ elu ebe ndị paramari ga-ebi ya ewe ebe ndị paramari ga-ebi Ifanti a na-agba ya agba o ebe ndị paramari ga-ebi ya ewe ebe ndị paramari a na-emi ya emi ga-abụ ụlọ elu ebe ndị paramari ga-ebi igwe ya ewe ebe ndị paramari ga-ebi amami na nwata ị ga-ahụ otu nwaanyị ọ ga-agbaju n'isi ya egwu data otu a na-emi ya emi ya bụ ihe na-atọ gị azụ na-eme fụkpọm gịnị ebe emechara were aha m mgbe ahụ kọmpozi egbo Uchenna hedona Uchenna hedona nwa mara obi nne ya nwa mara obi nne ya o mere ụmụ boys onye mma eghe obi m ewo obi m ewo obi m agụwa ya mgbe ahụ anya m awụrụ lọvụ nle gị acha amụkwa m gị amami na nghọta ihe a bụ ihe ndị anyị gabigachara mgbe ahụ anyị gara ụlọ akwụkwọ gọọmenti nwee mana ugbu a ihe agbanwee na kedụzi ebe egbugbere ọnụ gara mmiri jiri wee mee eze ụlọ akwụkwọ gọọmenti abụrụzi ihe eji eme ihe akaja gaa n'ọtụtụ n'ime ha rufu ekpukapụla laịbrị adịghị bandị ụlọ akwụkwọ adịghị arụkpọ mma o wee na-adabanụ onye mmejọ amụgbara amụmụ na Facebook anyị ugbu a na-eko FM ISIOKWU FM nke ahụ eji capital letter D evidence evix osi mbedoma my good people na Clara ịmaka o na ọ hụrụ gị n'anya rie nne how many ka ọ drop 4 kisses 4 bundle of kisses gaa n'ihu were nke Danwizi na nke Danwizi ọ si mgbede ọma Uche na Clara ọ si U is for Uche okay na nke si n'aka Onyinyechi Ngozi Ọpara ọ si C is for Clara U is for Uche anyị ahụ na nke gị nwa na-agba ihu Davis na-eme ka ọsọ gwụchala mgbe irejistara nwa gị na gọọmenti skuul ka ka ị ga-abịa mụwa ka esi akọ ugbo mana Uche ka ọ juke na-emo na agamachi ideba nwa na ụlọ akwụkwọ gọọmenti nwe ka ọ ga ebe ahụ jekọwa ugbo n'ụwa nke ugbu a why not ihe meziri emezi eji akpọ ya gịnị nwamma Chinefo ihe na-amụdanize ihe nwa na-agba ihu gee ntị o nweghị ihe dị njọ ịmakwa na ndị Agrik na-eri ihe lele
ịba na potere ime ego ole ọwụ otu ọkụkọ ugbo ma how much otu ọkụkọ ugbo ma how much ichere ihe niile awụchahụ PhD o nwere ndị bụ PhD agụrụ na agụgbo buarịga ihe a buarịga certificate up and down agụrụ na-echi ọnụ na ala o nwere ndị na-ejibeghị PhD na-erijigodi afọ a na-achọ masters gịnị ka a na-akọ ihe a gịnị ka a na-akọ n'ihi ịmaba na agrikọlchọ ịmaba iwi gen uche ị ga-eriju afọ ezinụlọ ga-eriju afọ gị nwekwa kwe na nwunye omume vọta ndị anyị na-eme gbasara ọrụ ugbo ka ndị mmadụ na-akpọbata ụdị ego ha na-enweta ka ọ dị anya ahụ na nke gị Okechukwu na Etan Osi Clever na Clara CNC Eko FM na too much yo ya gazie gaa n'ihu were nke si n'aka Onyinyechi nwaanyị ọma ọ sịrị Clara nyetụ m scarf go you get them in all colors alao amachigide ụwa George anyị ahụ na nke gị Prince Kenneth Olumba ọsị mgbede ọma na mgbe ọ nọ n'ụlọ akwụkwọ sekọndịrị na ọ na-aga ọ na-eme fam a na o nwere mgbe onye nkụzi ya kọkwara ya ihe maka na omege fam anyị na-ekwu okwu ya gazie o wee bụrụ ya Solomon Ọmayi ọsị oge o chetara ya mgbe ọ nọ n'ụlọ akwụkwọ sekọndịrị na ọ ya nwawu the best ma bịa na agrikọlchọ onye ọma na agro onye ọma na agrik ya gazie ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ nọrọ ebe ahụ ka anyị je nnọọ je ṅụrụtụ mmiri ma kwacha akpịrị ya bụrụ ma anyị lọghachie anyị agazie n'ihu mee nnọọ ka ị mara uru anyị nwa na onwe anyị ritere site n'ịrụ ọrụ ugbo n'ụlọ akwụkwọ nọrọkwa ebe ahụ eme na ngagharị ma burukwa n'obi o na ịhụrụ agụmakwụkwọ anyị na-ekwu okwu ya nwa wo the best education wo the key agagharịkwala agagharị agụmakwụkwọ dị oke mkpa enwere formal nwee informal education o nwere agụmakwụkwọ a na-agụ n'ụlọ akwụkwọ mgbe nke a na-anaghị agụ na gịnị n'ụlọ akwụkwọ o wee bụrụ ya ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ anyị alọghachiela maka ya bụ ihe omume anyị bụ aka aja aja nke ụlọ mgbasa ozi Eko FM 100.7 bụ ihe omume ahụ anyị na-anọ na-agwa gị na ị na-arụ ya ị gaghị eri onye rụọ ya erie maka na ọ bụ aka aja aja bụ ya butere ọnụ mmanụ ụkwụ nọrọ ọkpọrọ aka nọrọ ọkpọrọ agụrụ egbu ọnụ gbuo afọ pịam na mgbede anyị nọ na-eleba ya anya bụ isiokwu ya gbadoro okwe n'ịrụ ọrụ ugbo a na-arụbu n'ụlọ akwụkwọ n'oge gara aga anyị wee na-ajụ gị bụ onye na-ege ntị na mgbede a sị gịnị mere nke a ji wee laa n'ọtụtụ ụlọ akwụkwọ dịgasị iche iche e nwere n'ala anyị gịnị bụ isiokwu
n'oge mgbe ahụ o nwere ọtụtụ uru anyị bịara rite na ya. Nke mbụ wee bụrụ ịma na o mere anyị mgbe ahụ anyị abụrụ ndị gbasiri ike ma bụrụkwa ndị anya mere gịnị ruru ala. Yes, ị nụrụ ya nke ọma. Ọka a na-amụ ya amụ ka esi akụ ọka maka na ịkụta ya uche ọ ga-epu. O nwere ihe m chetara mgbe ahụ akụziere anyị. Spacing na-adị mkpa n'ọka. Space ye space o wee bịa were ya kụkọta otu ebe ma ọ na-enwe ya onye gwara gị ị gaghị ama. Uche mana ọka nwekwara otu esi akụ ya ịghọtala ya onwe ike puo. Fertilizer ime ya apply a ga-agbagide distance. Ị ga-enye maka imekọta ya n'ahụ ya nwụọ ya. Ya nwụọ. Ya even ihe ahụ na-adị ọkụ. Ọ na-adị ọkụ. Ya adagbuo ya. Akwụkwọ nri vegetable o nwere distance imewe ya fertilizer o nwere ka esikwa eme ya. Ịnye idiri onye ga-akụziere gị ihe ndị a ma ọ na-abụghị igbukwa ya. Mana ọ dịghịzi. No, ọ dịghịzi. Enwekwara n'ala. Ụmụ akwụkwọ enwere ugbu a from AC to AC no ụsụsọ. Gịnị mere ụkọ nri na-agaghị adị? Enwezi onye chọrọ ịrụ ọrụ ugbo. Enwezi onye chọrọ ịrụ ọrụ ugbo. Ma nke nọ gị n'akụkụ n'ụlọ gị ahụ nọ na nke nọ gị na backyard. Ndị oyibo ọwa na-akọpị go to their schools ha na-amụ ihe ndị ewebe ọlabe. Uche anụkwara m na ịmara ka esi eme ihe ndị a mee apply nwa na-enweghị ngwa ngwa dị sef ga mekere bịa idevelopụrụ ha their country. Gịnị ka a na-akọ? Gaa Japan wee lee gị anya otu a ele gị anya ya bụrụ na ọ wee ịgba nta ka ị chọrọ ịgba akpọrọ gị sị ngwaji ịgba nwanta. Because you are part of development in that country akwụya. Gaa na Spain gaa na ọtụtụ mba ndị ọcha ndị ele gị anya sị ihe a ka ị chọrọ ime iche ịgba bọọlụ ọ bọọlụ ka ị chọrọ ịgba chanel oge enwere trenin ebe ụmụaka ụmụ ururu ndị a ị ma na iruo n'ala ndị ọcha nwunye nwa 5 years agawala trenin bọọlụ nwa 6 years ụkwụ esiwela ya ike na bọọlụ mere onwe nwere ala ka ha si topụtawa 12 years lee ha achake look at Lamine Yamal how many years 18 years na-agbabeghị azị ọnụ. Nwa Messi kuru enyela over 100 goals na Barcelona. Mana na Nigeria yitobeghị ka gwa ụmụaka ịma ama mepe ọnụ sị na ị ga-ebido ịgba bọọlụ gị mgbe i ruru 35 years ebe a mgbe ahụ ewuchudere ewuchiwecha ọ dị egwu erizi ala ndị ọcha fọm age a 24-year-old boy cheki afọ ya ọ na-akụrụ ọkpụkpa 45 you want come back azị ọnụ na wọta masị ọwọ dị 22 years ikiri gị ike ebere uru ọzọ anyị ritekwere mgbe ahụ gaa n'ihu nye aka nwaanyị ọma ọzọ uru anyị rutere mgbe ahụ anyị na-aga ụlọ akwụkwọ praịmarị na-arụ ọrụ ugbo bụ na o mere ka o doo anya na gịnị onye rụọ ya orie aka aja aja butere ọnụ mmanụ maka na a ga-akọrọ gị udo gị mata ka esi arụ ọrụ ugbo maka mara na afọ dị mkpa umengwa dị mma onye nkụzi anyị si say no to lazy ndị nkụzi anyị kpọrọ laziness asị mgbe ahụ ọwụ dịka ugbu a laziness ndị ụfọdụ ndị ruchara na mba aka ihe niile lazy otu anyị ife na ọkpụkpụ aka mana ị gaa n'ọtụtụ ụlọ akwụkwọ a na-aha ya cleaners ụlọ akwụkwọ gọọmenti a na-aha ya cleaner ụmụ akwụkwọ wụ cleaners mgbe ahụ ụmụ akwụkwọ nọ ugbu a ị gaa n'ọtụtụ ụlọ akwụkwọ ndị private school ndị a na-aha ya cleaner o nwere ndị cleaner na-akpụcha 100,000 150,000 ihe nwata nọ ọbịa nọrọ ya gbasapụ ụkwụ nọrọ ka Ada Zion gbasa abịa were moto buru ya finya ọgwụla amami na agwọcha nwata akwụkwọ na-enweghị ike iji azịza ị chere na ihe ahụ ị na-aza ọnwụ ndị nkụzi ka ị na-emere ya no you are doing it yourself for yourself ị na-emerụ onwe gị ya maka mgbe ahụ anyị bịa a na-akara anyị ihe asị from here to here sweep makwanụ ụbọchị keta gị nwee ịza onye ọzọ nwee ịza ke a na-enwe timetable uche ndị ka ugbu a zaa gị ndị nkụzi ji ebute ndị gọọmenti ji ebutechara anyị mma o nwere mma gọọmenti ji ebute mma a na-eji asụ achara yes o ruchara n'ogo nke ahụ ịbụrụ onye ọ na-efe efe thank you onye dị ije anya gwara mma ahụ na ọ na-adị were were ọ na-adị light mgbe ahụ a na-eji ya asụ achara ma onwe na ka isi hụtatụ mma ahụ a na-ede ya aha gọọmenti mgbe ahụ ebute ya mgbe ahụ a na-enye anyị ya iji ya rụcha ọrụ gị weghachie ya anaghị eji ya ala ụlọ ọ na-atụkwa nkọ anyị na-eji mgbe ahụ asụ gịnị achara ahụ anyị na-asụ ọ bụghị naanị ụlọ akwụkwọ ka anyị na-asụọra ya gịnị onwe anyị ihe ahụ anyị na-aza mgbe ahụ
anyị anaghị azara ya ụlọ akwụkwọ anyị na-azara ya gịnị onwe anyị uche mana ọtụtụ ụmụ agbọghọbịa ugbu a ha mmadụ ka esi ehulata aza akụkọ ụwa na-edowela aka otu eme ya otu shaban zaa ihe uche anyị ka esi ehulata ala aza ihe zi ihe ya agba ihe zi ihe ya eme gịnị ya agba ihe emebigo ya bụ ihe mere anyị mgbe ahụ anyị amara na ọmụmụ agrikọlchọ n'ụlọ akwụkwọ abịazi ịba anyị gịnị n'ome agrikọlchọ aba anyị amụta ihe wụ gịnị agrikọlchọ mana ugbu a ọ bụ akụzie crop rotation akụzie asị gị following ọkọ follow ịla anyị follow kedu nke ọwụ ọ dịcha ọtụtụ a na-akụzi kpọwa ana m ege agbalịala m mgbede ọma welitecha olu gị ahụ elu nọ anọọna m nke m kwuga batrị m arịla down lara nne m ya rịrị gị na mma nga ọkpala na mbitewo gbapụ ya ọsọ n'oge abụghị nwanne anyị ihe aha nwo Kristo kere esi m eze nga ọkpala akpọga ndewo ya biko otu uche ka ga-ahụ maka aha gị wuche ihe anakwa na-agbalị ị na-agbalị Chukwu gọziere anyị ndewo anwe ihe m chọrọ ikwu ni ibekwa anyị alaghachi dịkwanụ mma ichekikwanụ ndị a na-achị anyị ọchịchị na ha gakwara otu isi gaa ha gakwara ihe ndị bikọs onwekwanụ ndị chigara anyị na ma Commission of Health Education anyị ọ dịkwanụ mgbe ọnwa akịrị nke nwa 20 years na-amahụ ihe ndị ikwu ga na ọ gahụ ya o nwekwanụ gọvanọ anya ọnwụ nwa 10 years o nwechara ihe ndị a eji na-eme ịmana anyị bịaba acha anya akpọga abịaga zoo ha ji agba m anya mmiri akwa kemgbe m nụrụ ihe mega na zoo Imo steeti mgbe ahụ mmadụ karịa obere ihe ewutele gị ka anyị kọọ ọtụtụ gị biko oge abụghị nwanne ịhụrụ nke zoo ahụ o kwuru oge abụghị nwanne anyị asị na ị ga-agazi makwa ọṅụ mana zoo gaa na nekede nke anọ na nekede gaa ebe ahụ ka agụ dọgbuo oge koodu igbo mụrụ nsị ma mụọ ọsọ agagharịkwala agagharị ka anyị gbapụ ya ọsọ je wetara gị akụkọ waba oke ga-abịara gị n'oge adịghị anya emekwala ngagharị o jirila otu nkeji gata elekere isi nke mgbede n'ụlọ mgbasa ozi Eko FM 100.7 Owerri anyị gbamụrụ nze ma mụọ ọzọ asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kpara oge ya o were aka ya dara onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekpo abịagba ama ihe riri n'ikpeazụ gerenụ akụkọ ụwa nke mgbede taa bụ Wenezdee abalị 4 nke ọnwa 3 afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ mkpọ na mbụ gerenụ isiokwu ndị ahụ bụ isi mụnwa bịara nnọọ lecha anya wee si oke ka m malitekwawa okpu na mgbede taa onwe ka isi tọọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anụrụ na gọọmenti steeti Anambra ebelatala ụgwọ ọnwa ụfọdụ ndị ọrụ steeti ahụ n'ihi ọjụjụ ha jụrụ ịbịa ọrụ n'ụbọchị Mọnde ị ga-anụrụkwa n'otu nwoke ọwa egbuola nwanne ya nwoke na steeti Ọyọ na-akọrọ ọha na eze na nwanne ya nwoke ahụ gbara ya egbe na nrọ ị ga-enwekwa ohere nụrụ na onye isi ala Tinubu ahọpụtala Taiwo Ayodele dị ka onye minista ga-adị n'ahụ maka ego na steeti ngwanụ tọọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka ị nwee ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi
ebelebe egbuola n'elu ebelebe dịka gọọmenti steeti Anambra bara belata ụgwọ ọnwa Febụwarị ndị ọrụ steeti ahụ bụ ndị ọrụ steeti ahụ jụrụ ịbịa ọrụ kwa ụbọchị Mọnde ọbụla n'ihi iwu onye nọrọ n'ụlọ sit at home mgbe a kpọtụrụ onye kọmishọna na-ahụ maka mgbasa ozi na ya bụ steeti Anambra bụ nwa amadi aha ya bụ Lọmefọ o kwuru na gọọmenti steeti Anambra ma belata ụgwọ ọnwa ndị ọrụ steeti ahụ bụ ndị jụrụ ma jụwa isi ịbịa ọrụ kwa ụbọchị Mọnde ọbụla na steeti ahụ na nke a bụkwa n'iji mee ka o doo ha anya na o nweghịzi ihe dịka iwu onye nọrọ n'ụlọ sit at home na steeti Anambra. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na ya bụ gọọmenti steeti Anambra eburularị ụzọ mee ka ndị ọrụ steeti ahụ mara na malite n'ọnwa Febụwarị gara aga nke afọ a na ha ga-ebelata ụgwọ ọnwa onye ọrụ steeti ahụ nwara anwa jụ ịbịa ọrụ kwa ụbọchị Mọnde ọbụla. Ka ọ dị, ndị ọrụ steeti Anambra bụ ndị nke a metụtara akpa n'ụwa ha na chi ha ma boo gọọmenti steeti Anambra ebubo ime ojoro na ya bụ ego ha mepụrụ n'ụgwọ ọnwa Febụwarị ha. Onye omeiwu na-anọchite anya mpaghara Abia North na Abia South n'ụlọ nnọchite anya ala anyị bụ nwa amadi aha ya bụ Alex Ikpecheyi ahụ gbahapụla otu pati apụga ma sonyere otu Labour Party. Ya bụ Alex Ikpecheyi mere ka ọhaneze mara maka nke a dịka ndị nta akụkọ na-agba ya ajụjụ ọnụ oge ọ gara zutecha gọvanọ steeti Abia bụ Alex Oti na Mvosi nke kansụl ime obodo isi ala Ngwa South nke steeti Abia. Ọ kọwara na ihe mere o ji gaa zute gọvanọ steeti Abia bụ Alex Oti bụ iji nata ngọzi n'aka ya dịka onye ndu otu Labour Party. Ya bụ Alex Ikpecheyi ji ohere ahụ kọwaa ya dịka okpokpo asị bụ akụkọ ahụ na-efegharị na o nweela mgbe ọ mara amụma isonyere otu pati APC. Akụkọ a nụrụ ekwuola na otu nwoke ọwụ dị afọ 43 43 years aha ya bụ Latif Suleman ejirila okwute bigbuo nwanne ya nwoke nke tọrọ ya na steeti Ọyọ pụta na-akọrọ ndị mmadụ na ihe mere o ji bigbuo nwanne ya ahụ bụ maka na ọ gbara ya egbe na nrọ. Ka ọ dị, ndị uwe ojii steeti Ọyọ apụtalakwuo na nke a mere eme. Ya bụ ndị uwe ojii steeti Ọyọ site n'ọnụ onye oti mkpu ha bụ DSP Ọlayinka Ayenlade kọwara na ozugbo nwoke a ji okwute bie nwanne ya nwoke n'isi tim na a bịara gbugbọrọ nwanne ya nwoke ahụ gaa ụlọ ọgwụ bụ ebe ndị dọkịta ahụike nọ kwupụta ya dịka onye nwụrụ anwụ. Ka ọ dị, ya bụ ndị uwe ojii steeti Ọyọ emeela ka ọhaneze mara na ha agaala aka ka egbe penwụrụ nwoke a na dịka a na-agbakwanụ ya ajụjụ ọnụ na o ji ọnụ ya kweta na ọ bụ ihe o mere. Ka nke a na-ewu, ya bụ ndị uwe ojii steeti Ọyọ agbala ọhaneze ka ha dere ji na ha ga-agba mbọ ka ike kwere ha ịhụ na nwoke a nwụrụ anwụ nwetara ikpe ziri ezi. Otu pati APC na steeti Plateau ahọpụta ha na nwa amadi aha ya bụ Rufus Bature dịka onye isi oche otu pati APC na steeti ahụ. Ọ bụ n'otu ọgbakọ ọwụhiri odo na Jos bụ isi steeti Plateau ka a nọ họpụta ha ya bụ Bature n'ọkwa. Ndị aha ha na-ada ụda bịara ya bụ ọgbakọ a nọ họpụta ha Bature n'ọkwa gụnyere gọvanọ steeti Plateau bụ Caleb Motfang, osote gọvanọ steeti Plateau bụ Josephine Piyo, ndị ụlọ nzukọ omeiwu steeti Plateau, ọtụtụ ndị okenye na ndị ji aka okenye otu pati APC, ndị isi oche kansụl ime obodo 17 enwere na steeti Plateau, ndị INEC zitere ka ha mara ka ekesi anya anwụ na ya bụ ọgbakọ nakwa ọtụtụ ndị ọzọ. Dịka ọ na-ekwu okwu oge ahọpụtaghachara ya n'ọkwa, ya bụ Bature kpere nkwa ịtụtegharị otu pati APC na steeti Plateau ma kwado otu pati ahụ nke ọma maka ntụliaka elu zuru ọha ọnụ a gaji ime n'ala anyị n'afọ 2027 na-abịa abịa. Na nke yikwara nke a, onye bụbu onye kọmishọna na-ahụ maka mmiri na steeti Kano bụ Ma Haruna Dogu Doguwa dịka osote onye isi oche ọhụrụ otu pati APC na steeti Kano. Ọ ga-anọchitezi anya Abdullahi Abbas bụ onye nọbụ na ya bụ ọkwa ruo afọ 10. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na tupu ya bụ Doguwa enweta mmeri dịka onye isi oche otu pati APC na steeti Kano na ọ bụ ụzọ gbaa arụkwaghịm n'ọkwa o jibu dịka onye kọmishọna na-ahụ maka mmiri na steeti Kano. Ka ọ dị,
ya bụ Doguwa ekelala ndị ndu otu pati APC na steeti Kano ma kelekwa ndị niile tụọrọ ya vootu maka ntụkwasị obi ha nwere n'ebe ọ dị ma kpee mkpa ime ka o kwụsịkwuo otu pati APC ike n'ala. isi ala Bola Tinubu ahọpụtala nwa amadi aha ya bụ Taiwo Oyedele dịka onye minista ga-adị n'ahụ maka ego na steeti. Ya bụ Taiwo Oyedele ga-anọchitezi anya Doris Uzoka Anite ka ọ dị onye isi ala Tinubu site n'akwụkwọ ederede leta o degara onye isi oche ụlọ nzukọ seneti bụ Godswill Akpabio ewegarala ndị ụlọ nzukọ seneti aha nwa amadi a. Ya bụ Taiwo Oyedele a na-ekwu okwu ya bụ onye obodo Ikaram dị na Koko nke steeti Ondo. Ọ dị afọ 50 bụ 50 years ma bụrụkwa onye gụrụ ihe ọmụmụ economics. Ayigbo mụrụ nze ma mụọ ọzọ o zochala ma gbachaa. Asị ebe ọkụ nyụrụ si wụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa, mana tupu m achịkọba ya geghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Nke ọma na mgbede a ị ga-anụrụ mgbe m wetara gị akụkọ kwuru na gọọmenti steeti Anambra ebelatala ụgwọ ọnwa ụfọdụ ndị ọrụ steeti ahụ n'ihi ọjụjụ ha jụrụ ịbịa ọrụ n'ụbọchị Mọnde. Emekwara nke o doo gị anya n'otu nwoke ọwa egbuola nwanne ya nwoke na steeti Ọyọ na-akọrọ ọha na eze na nwanne ya nwoke ahụ gbara ya egbe na nrọ. Emekwara nke ịghọta na onye isi ala Tinubu ahọpụtala Taiwo Oyedele dịka onye minista ga-adị n'ahụ maka ego na steeti. N'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a ka mụ onwe m bụ Uchenna Clever Ọnụọha bụ onye si n'olu ndị ngara mee kewata ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emela ngagharị. N'oge na-adịghị anya mụ na nwaada Clara Mokeọcha ga-alọghachi ịbịara ụdara anyị tanyere eze ka ọ dị dadarara. Agagharịkwala agagharị.
aha na-ekwu aha na-akabụkala wee nwee ike dị mma. Gọọmenti biko nyonye n'anya n'ihe okwu gbasatara agụmakwụkwọ ime obodo. Ọ dị oke mkpa o wee bụrụ ya. Ebe a ka anyị ga-achịkọta ya na nnọkọ anyị na gị na nke mgbede taa. Gbalịa sonyere anyị n'ụtụtụ echi mgbe ọ ga-akụ elekere 7 maka akụkọ ụwa na nkenke. O jiri nkeji 30 gata elekere 7 nke ụtụtụ lee anyị lee ihe omume anyị bụ nzukọ ome Igbo. Anyị ga-abịazi n'ọbụrụ oche bufee n'aka Nobude Sports Chef maka Chinwe Ọgọgọ maka ihe omume anyị bụ Eco Sports. Chebiri ha mgbe ọ ga-eji nkeji 30 gata elekere 6 nke mgbede a ka ha nwee ike kọwara ụnọ ka otu egbe bọọlụ Aston Villa na Chelsea ga-esi achịpụ ya, ka otu egbe bọọlụ Newcastle United